Enemu ụmụ Igbo na-asị unu ụtụtụ ọma nọ. Tata bụ 1st of January bụkwara eke n'afọ 2022. Achọrọ m iji ohere a wee gọọ ọfọ n'isi mmadụ niile na-ege m ntị, ma nwoke ma nwanyị, ma onye ukwu ma onye nta. Ana m asị na tata wee eke bụkwara 1st of January 2022. Tata bụ ụbọchị mmalite n'ọgụgụ Igbo nakwa nke ndị oyibo. Wee na-asị na ọmaka ga-emelụ anyị niile. Ọfọ na-agọ n'isi gị tata bụ ọfọ ndụ, ọfọ ogologo ndụ na-arụ isi ike, ọfọ ịdị mma, ọfọ ihe akụ akụ na ihe enwe enwe. Ana m ekwubi okwu n'isi gị n'afọ a ya adịrị gị na mma, n'ihi ebute ihe ọma n'aka ndị n'aka ekpe n'iru na azụ. N'ebe ọbụla ịzọrọ ụkwụ na ihe azọwa na nwoke ọbụla na-agwọlụ gị ọgwụ ya anwụ, na nwaanyị ọbụla na-ejelu gị ajọ ije ya anwụ, n'aka ọbụla ji gị ya agbaji, n'ihe ọbụla na-adọghachi gị azụ ga-ahapụ gị. Ana m ekwubi okwu udo n'isi gị, wee jiri edo wee na-akpọku mmụọ nọ n'edo, wee na-asị udo dọọlụ gị, udo akọkwana na ndụ gị, n'ihe ị na-eme n'ezinụlọ gị, na ọpụpụ na mbata gị, n'ihe ọma a ga-emelụ gị, n'ihe ọbụla ị na-achụ na ị ya achụta ya, na onye ọbụla na-achụ gị nwe ada, n'ihi ya pụtarịrị ife na gị nwa bụ ngere na-agbarụsịa gị na ya ekukwa gị wee nwụọ. Mgbe na-ekwu na nwoke ya ebido tatachitebe gị n'ihe ọma, nwaanyị ga-ebido tatachitebe gị n'ihe ọma. Wee nọ n'ọfọ wee na-ekwu ya si n'ọfọ niile ngọrọ kịta, ma nke ngọrọ na chemba m n'isi unu niile bụ ọfọ ihe ọma ya, dịka m si kwuo ya. Tata bụ eke, bọsị orie, bọsị afọ, bọsị nkwọ, n'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise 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 ise. Aka m bụkwa onye nke gị nwaada Agbarọma Ụzọmmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa agbasi afọ ike. Anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-abụrụ igbu mmadụ, na-abụrụ ịkọ mmadụ ọgwụ, na-abụrụ ịgwọ mmadụ ọgwụ ego maọbụ ọgwụ ihe ọbụla gbasara ọgwụ. Anahụ m n'ọgwụ, mana ihe ọbụla gbasara ọdịnala bụ ịzọ ndụ, ịnapụta onye aka ji, anyị na-eme ya. Ịchụ aja ka ụzọ gaba, anyị na-eme ya. Echefukwana n'ọka bụkwa mụnwa bụ onye nke gị, nwaada Agbarọma Ụzọmmiri. Intenshọn m bụ ịkpọghachite ụmụ Igbo na ọdịnala Igbo. Ana m asịkwa gị na ọ bụ na tata bụ izizi gị isonyere anyị, nnọọ. Echefukwana gbasaa ozi anyị a ka o nwee ike wee lụkwa ndị enyi gị na ndị ikwu na ibe gị aka, ka ha nwee ike wee mụta ihe ha na-amaghọ, ka ụzọ wee na-agalụ ha. Ihe m ji apụta na chanel a ekwu okwu bụ maka ọdịmma ndị Igbo, ịgwa gị nke bụ eziokwu. Mbọsị ọbụla m nọrọ na-ajọ ife a na-wepụ m, anaghị m ekwu ya ebe a ka ị like ya mụ, mana ọ bụgoro ihe m kpebiri sinsi. Maka ọ na-abụ nga n'ọtụtụ ngwuru, nga n'ọtụtụ ụkwa arụsị, mfu ihe ndị be anyị mere mmụọ adịra na-ebe m. And I took it upon myself to tell the people the truth, what they must know, so that ka kwụsị na gịnị na-ebigharị aka ebe ndụ na-adịghị. O nwere ntị ya nụrụ. Nke anyị bụ anyị gbasaa, ịchọ ime ịchọrọ, you are free to go. Anyị adịghị ka ndị ụka na-amanye mmadụ amanye.
biko nwanne m, ohere a bụ ohere nji asị gị na-achịtaba azụ n'ọdịnala Igbo. N'ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ịgakwazi n'isiokwu m jiri bịa tata bụ ihe nji bịa tata bụ to tell you how your intention can ruin all your rituals or spiritual sacrifice. Ka amaghị edosi okwu ga-esi wee mee gịnị wee mebie ịchụ aja niile ị na-achụ. The first thing for somebody chọrọ ịchụ aja, you must key into your intention. You must know what you want. You must know what you want. You must be specific. You must. O nwere ndị bụ ihe na-aya ha bụ isi ọwụwa, ma ọ bụkwazi onye nwere ọkpụkpọ oku. Ka m nwere ndị nwere ọkpụkpọ oku as example. Somebody nwere ọkpụkpọ oku nwere ike ọchọ ịchụ aja, asị ya jee chụọ aja na ị nwere ọkpụkpọ oku, jee chụọ aja dị ụta ka ihe dị mma. O ji ebe ahụ ọsị ha, abịara m tata, gọzienụ m, webunienu m enu, menụ ka kọntraktị ahụ na-achọ ka o rute m aka, chọrọ m ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. You are not keen into the intention. You are not keen into the right intention. Yes, enwere ike ifu ife after ka imesiri ya, but the main purpose of that aja eziri gị, you did not talk about it. And for that reason, na mmụọ ahụ ka ga na-eme gịnị enye gị nsogbu, because you did not key that intention. Like for somebody nwere ọkpụkpọ oku, o nwere ike ịgbasi afa dibịa sị gị jee na mmụọ dị be nna gị jee mekọọlụ ya n'ebe a nka kọọlụ gị bidoro, ma jee na mmụọ dị n'ikwu nne gị jee chụọrọ ya aja n'ebe a nka kọọlụ gị bidoro. Do you know what you're supposed to do? Ihe kwesịrị imebi bịa n'ihu mmụọ ahụ ikenecha mmụọ ahụ, iwe si ya na ya bịalụ tata, n'ihe ha ji maka ya wee bịa abụ maka ọkpụkpọ oku ịkpọrọ ya. You are keen into the right intention. Biko ekwetago m na mma aza ọlụ a ịkpọrọ m, ka inyezielu m aka, kpazielu m ụzọ. Are you seeing it? Nlụbanya bụ ọlụ nlụtabịa ihe ọma na-emelụ m, inyekwa m ndụ, ịchụọrọ m ndị ajọ mma na ndị ajọ mmadụ. You are keen into the right intention. Mana ịbịa isi ya abịara m tata ikene gị, biko gọzie m, nye m ogologo ndụ na, you are talking rubbish. This thing has affected a lot of people. Keying into the right intention has ruined a lot of spiritual work that you have done. Keying into the right intention, keying into the wrong intention, has destroyed a lot of things for you. You are not keen into the right intention. So you must know what you want. Ana m agwa gị, mmụọ ọdịnala abụrọ mmụọ ụka. Mmụọ ọdịnala, when you are talking to them, ọ bụ na ịkala ose ma ọ na iriri eri, ma ọ bụ na o nwere some things a ga-afịa gị n'anya ịfụba mmụọ at that point. Ọ bụ na emelụ gị ya, for instance, na ije n'okwu mmụọ be nna gị, if you want to try this, ite ya n'anya. When you get there, ịkpọ mmụọ nke a ya bịa welu ọbịa welu, ịkpọ mmụọ nke a ya bịa welu ọbịa welu, ịkpọ mmụọ nke a ị na-afụ ya korokoro, because already you've brought something for them. Mana ndị ụka na bụ ha na-ekpe ekpere anụlụ, they believe that as they are praying, the spirit is answering them. Mana nke ndị omenala bụ ide play ide show. Ebe ị ga-anọ wefu typical example bụ o nwere mmiri ya eje, mmiri na-akpa ike. O nwere mmiri ọ ya abụ, like o nwere mmiri na-alụ ọrụ, mmiri dị na be nna m na-alụ ọrụ. Ị gather place, mmiri ahụ ị ga ọ na-eji ka akwa nyi. When you go there and that spirit welcome gị, ọ na-eji nji ka akwa. O nwere ike nji ịlụ mmadụ ọlụ mmiri, ọ bụrụ na onye ahụ na ndị mmiri etega ka bido webere iwe, asụ na asụ mmiri ahụ na-afụ ma ọ gbarụ ihu ụta, very big water, ọfụ ha na ma ọ gbarụ iru ụta. Kedu ife m ga-eme is ife m ga-eme, I must bring out my nzu, my edo, my ọjị and my hot. M were ya nche ya n'iru ụta okewa.
because gịnị ọfụgo na ịbịara, ọfụgo ihe iji bịa, ọfụgo na iji udo wee bịa, ọfụgo na ngọzi ka ịchọrọ bịa, ị bịara ịmanye ha amanye. So the same way mgbe ahụ ị ga-ebupụta aja ị ga-achụ, I am just telling you that now from this thing ị ga-esi wee malụ that mmụọ dị n'ala na-emegharị ahụ. Whenever you are giving something to an entity, ọ na-emegharị ahụ. And when you key into a wrong intention, when you have something, ọ na-alụ gị that in lie ihe na-ebe a na-ebe. So you must learn how to key into the right intention. And also, you must be brief. You must be brief. And when a lot of people na-abụ all their life achụnụba aja, ejezie na ofu ihu mmụọ were ọjị were nwa ọkụkọ anọrọ ebe ha yoba heaven and earth. You must be brief. If you want to know ihe nna gwa ga eziokwu, yogodo mmụọ one thing, just one. Chụọrọ ya aja yọọ ya just ofu ihe, watch amoni ya ha mamme. But sometimes you'll be talking out of point. You'll be talking out of point. Because you don't even know what you want. Because you don't know what you want. But when you know what you want, when you have an intention, when you stand before an oracle, you present your intention directly. Oburu na ịgụba atịtị igwe bụ na mmụọ melu gị ihe. Oburu ekwugide bụ mmụọ megide. Mmụọ echiro ntị. They are not deaf. And whenever you invoke on a spirit, be rest assured na mmụọ ha nọrọ gị ebe ahụ. Ọ bụrụ na ịbụ onye na-afụ vision, ị ga-enwe sign ya. Na mmụọ ha nọrọ gị ebe ahụ. So sometimes, some of us when we kogide up and kogide, will get upset. From another side or you might think that mmụọ can no ebi kporia. Upon a mmụọ apụgo je ebe ọzọ je with onye not this serious. Iwu fi ihe niile je ebe achọrọ m aja from me. Why the mistake is from you? Why the problem is from you? Are you getting it? So, oburu na ibiakute mmụọ, once imelu mmụọ invoke, go straight to the point. Hit it. Those materials he presented before that entity is enough to draw that entity to you. Just by mentioning the name of that entity. Obiazie akozina onwe ndị ga-abịa n'iru mmụọ akọwa akụkọ. Be intentional. Be intentional about your request. Be intentional about your request. Mali ihe chọrọ ịgwara mmụọ ka ọ ya eme. Maka ka ị na-akpọ ya ka onye ọzọ na-akpọ ya. Ka ị na-akpọ ya ka onye ọzọ na-akpọ ya. Are you getting it? Biko ọ dị mkpa na gịnị ịmara ihe chọrọ and ịmara the reason of that sacrifice you are making. Please go straight to the point. Go straight to the point. Some people now, even if you want to talk a long story, let that your point, that's your intention be number one. Then it chose ikobazie akụkọ. Oh, ka hapụ ibu iweta gị wufuo. Ọ dịzie ka onye ziri gị aja amara ihe ọ na-eme. Mana gịnwa bụ ihe mebiri ihe niile. Echefukwana na aka bụ m onye nke gị nwada Agbaroma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo ka m si ekwu na nna agbasi afọ ike alụ ọrụ mmụọ dị iche iche. Enyelu m Igbo aka ime eziokwu gbasara ọdịnala Igbo. Biko ọ bụrụ na o nwere ajụjụ nwere ịjụ gbasara ihe ndị okuzi tata ma ihe ndị nna akuzi na mbụ ma ọ ịchọ ka mgbaalụ gị afa ma ọlụ ọrụ gị ọrụ mmụọ biko zitara m ozi na my WhatsApp number na 07037311663 ngwa ka emesịanụ.